good. I would hear nature. Okay. Kedi cause Oguma gana gesi me obere nwa dị otu anyị dị otu. Igbo aka mmatara na ihe ndị mmadụ na-ekwu eziokwu. O nwere obi mmadụ. Cha. Ụka dị njọ. Imagine ndị jọs kwapụ mpa ha. Ofu mkpọ nwa ha hụrụ n'anya. Cha, alụ. Mana gị kwantị o. Esikwa nkwuo. M ga-asịkwa gị na mma ka o si n'aka. Kedu ka ọ ga-esi rapụ nwa usoro Oguma gana na bịa? Mba. Ekwukwala ihe ọzọ. Ị na-emezi ka mara onye Oguma gana ahụ. Onye ọpụta ụta ndị mmadụ na-agbalaga. Ozugbo. Ose bụbu ya ụta. I'm very wicked. Biko. Anyị ga-amakwa ụta isi ekwu okwu. Asịkwara ọhịa na-anụzi ihe. Eziokwu. Dukwuru eziokwu. Ka anyị gba na nkịtị na-ele ihe echi ga-eweta. Ka ala nọ. Biazopita lan lagi. Umunle ga ngusana. Odumodu na ndo tiye bona e. Odumodu na ndo tiye bona yo. Uzondo. Biazopita ya wana. Uzondo zapita ya. Jesus! I'm not going to I'm not over. I'm quando che io budai, not too much, not from Bianca, Bianaputa. Hey, Obuapusam kita, Roda, Obun Kitty, oh, ye dinner. I'm not here for a negu. Yeah, Paula, we was in wrong pity. Oh, where did he have made the dribble way? Macassi, her cook up a minute national, the Okempa. But I need Napota. Oh, the modern and done ye can have one god you cook. You can't go la, I need Ronya put. Hey! Chineke nam. Echetere m n'ihe gwara m n'akwụkwọ nsọ n'akwụkwọ 2 Chronicles chapter 20 verse 15. Ya wee sị that ọgụ nke anyị na-alụ abụghị ọgụ anyị kama na ọ bụ ya nwa bụ Jehova ga-alụrụ anyị ọgụ. Rodo ozugbo. Ị na-ekwube eziokwu o mana okwu n'ụlọ nkịtị bịa lahụ bụ ụlọ o dị nakwa ana. Boda di nakwa ana biko no. Amarachi gada wata. Ya wo don wrong. Okay, ekpe na ekpere nka ekpe na ekpere obodo ekpere. Kebi m ga-asa ike. Hai. Boda chere ka m ekpere gị. Na akwụkwọ nsọ. Beyonce, ka igusekwa n'ihu ka agada gbachiri ụzọ gị. Ihe m
eguzo ka gbada na shuru ụzọ na shuru guzo eguzo m na-ekele ṅụ eguzo m na-aja gị mma na-arụrụ ala niile ị na-arụkọlalụ eguzo m na-ayọrọ ịba n'ime gị anụ ọjị erie gị na-epioje gị pere pụọ gị pere bata mma ihe abụọ ịmasị ụkwụ na-aga wamwam anya na-aga zamzam ote na-ahụ ya Beyonce ọ gịnị isoma ogene iji m question isoma ogene maka mkpụrụ ji abụọ ihe ijiri gaa na shrine n'ogwu m agala aga agbajagari ya na-agụrụ gị to the left gị na-asịkwara ya to the right lewere ya enweghị oge ya na-adajiri aga n'ime gị adajaga takom ọkwa nne Beyonce marakwa ihe ikwuga ịkpọga m Beyonce gị chịkpa aha m gị kpọkwuo ya ihe ọma ihe mgbowe B to the T to the ETC ọwụ ya bụ spelling Beyonce gị na-akpọ m Beyonce shige m nshi Beyonce hotorụ chekwa m egbujigoro gị ogu asị m ichefuole ogwu m agala wụkwa di gaji ịlụ m alụ ihe m si m agwakwa gị wepụkwa anya ihe m si m agwakwa gị obi ogwu m agala wụkwe m ka m nwee elekwana otu o si gbasa m otu o siri gbasa gị ọ gbasara gị ka pọtọpọtọ o weta ahụ ka o jiri gbasa gị ijiga m ajụjụ hụ na ọnọdụ unu n'anya otu o jiri gbasa gị wụ maka Chineke kere m na-aga abụọ mmege hụ ụkwụ gị na shrine n'ogwu m agala maka Chineke na mbrie gị ka amụsụ nke ọgụ ihe m ga-aka ma ka abịa nga anyị lụrụ ọgụ taa ya ihe nga mbuze kpara ike mara ọgụ m si mma egbujigere gị keep away keep off ọwụ military zone kwepụ na shrine amadị m ihe m nọ nga emega biko pụọra m n'ụzọ ka m gị na-agwa gị pụkwa ndị m na device unu kwa m aka ọkwa nne onye ọbụla m gwara ụka ya kwa m aka gawa ihe ọ gaji nsogbu anọdụ eluigwe n'ụwa ga-agbara m aka ebe atakwara nụgide leche B to the ETC ya wụ Beyonce gị mejise m oyi ala ekwe ga-emejise gị oyi erie nọ na mmadụ ihe ọjọọ ji ajajaga ka ọkọkọ ụba gafukwe ndị oyi m eji maka nne m anya ịkpụkpọ onye nga mụ awụta Chukwu amara m ihe okwu ebe ma maka ndị nke ọzọ ụmụnne m biko ọ maka ihe niile na-eme n'obodo a ọ dị nnọọ ka ndị na-eme na mbụ ezube nwanne anyị nwaanyị anwụọ ndị iche niile nọ n'obodo enweghị na-ekwu ihe ọbụla obodo nọ n'ụjọ obi agbawogo anyị a sị na eburu ozu onye ọzọ ọ dị nnọọ ka ebe ikpo nkụ o mego anyị nwa taa echiri nwere ike ịbụ ofu n'ime ụlọ ya ka jikpo ụlọ si tinyere anyị aka ka mere ha anyị ga-eme biko ndozie anụ m ikwu omego unu ndonu mana ọma mmekwa m mana aghọtasịrị m ebe isi apụta n'anya Ugo Tochi Emeka nwanne unu ghọtakwa ebe anyị si abịa nwanne obi agbawago m biko ka anyị gaa na nke ugwu magana ka anyị gedesi na nwoke ebe kwesịrị nnọọ ka anyị tie na nwoke a mmanwụ nụnụ ọkwa na ihe aka na-elekwasị anyị n'obodo a isi gịnị isi na ka na-elekwasị anya n'ebe na-arụsị odumodu ka ọ gị ka na-elekwasị anya na nke ogwu magana ngwa gezie ntị ka ngwa unu na-abụ ọkwa obi unu agbawago ifuru nke m kachikọrọ ọnụ ifuru obi nke m a ọ kachikọrọ ọnụ o nwezikwara ike unu gwa Tochi na Emeka ọ bụ mma mụnwa nke m kachikọrọ ọnụ odo otu a mba don't call my name amara m ifu unu na-akụ ebe a biko don't call my name chere Ifeanyị Dozie ndụmọdụ nwere ike enye unu la-aga ahịa ụra chekwasa na obi unu gbawara agbawa uche ndị Awụsa uche ndị ugwu ọma awa ọka ebe a
Ọpụ na ọ ga-awa ọkụ unu ka egburu ndị chọta ndị agburu mpụ unu na gbuo ha nụ. Gbam. Anyị na-eje anụ ọgụ. Obi anyị dị mma. Odumodu. Obi ha gbawa. Anyị jebe n'ọgụ. Ademe mba. Ọgụ anyị na odumodu ọkwa ọgụ mmadụ na mmụọ. Mmụọ. Ị na-emisi emisi. Ademe. Unu a na-emisi emisi. Biko ka anyị pụọ. Na ka ala nkụ. Ọwụna? Mba. M ga-abịa enwe gara aga. Akwa kpọwa ndị ọya akpọ ndị a. Hey! Akpọwa ụmụnne ndị e nwere n'obodo akpọ ndị a. Ọ dị mma na ụlọ. Onye ka m mejọ? Onye ka m mejọ? Nna m ebee ka ị nọ? Ikwu na ụmụ gị enwero nke ifele ga-eme. Kedụzi ife na-emenụ? Kedu ife bụzi na mụ nọ n'etiti ebe na-enwere ozi isi? Nna m biko zọọtanụ m. Zọọtanụ. Gịnị? Mama, enwe ife na n'udo. N'udo. Ewo, ma Dozie, mama. Gịnị si na ebe ka unu ji mma eje? Baba enweghị na-eme. Enwekwa ya, ihe niile dị mma. Ife niile dị mma, unu jide mma ebe ka unu ji mma eje. Oh, mama enwere onye ebe wetara ebere ọrụ ka anyị rụchapụrụ mmadụ ọrụ n'ubi ya. Anyị na-abịa. Anyị adịkwa unu mma. Nya nwanne unu nwaanyị ka a na-akwa, anyị aka akwapụrụ nwanne unu nwaanyị a na-akwa. Isi na unu nwere ọlụ. Unu na-eje ịlụlụ mmadụ ọlụ ugbo. Anyị adịkwa unu mma ụmụ ara. Mama, ị kwesịghị ichetara anyị. Anyị ma uche anyị dị ya. Mana mama inekwa n'anya n'ụlọ anyị nwerekwa ego dị n'ụlọ. Ezigbo nne adịrịkwa ngwa gwa m si ntụ ụtụtụ enwego ezigbo nne iri. Mama hapụ anyị ka anyị jee nweta obere ego a were rigoro nke bụ nne. Onwe ekpe nji kpesala unu na agụụ na agụ m. Onwe ekpe nji gwa unu na ego adịrọ. Biko unu na-eje n'ebe a bụ na ebe biko nọdụ na nọnyelụ unu biko unu. Mama. Unu eje n'ebe ọbụla nọ ife ifele ka ọ bụ na nwanne unu nwaanyị na aka na-akwa unu na-ekwu okwu ije lụlụ mmadụ ọlụ n'ọlụ ugbo. Mama anyị na-abịa. Ego a anyị chọrọ ya, ị chọrọ ya. Ka anyị ga-abata obere ego ka anyị nidere nwe ihe ọzọ. Mama ka anyị bịa. Gambo, ndị na-ada dududududududu. Asịdịkwa m ọwụ na-aga ihe nkwuru machine. Enwere na-aga the nwee machine. Machine awa udike
DMS ndị mụ na ha na-enwere apụọ na Louisiana ọ hụrụ ka kue ka ọ na-agba DMS nwere enwe back in Louisiana I don't give a damn. Yes, I'm machine. Over there in Louisiana, our machine CD175. Ogumagana, I be ka mara ife mere gị. Kedu ihe si n'ụlọ m mere gị iji wee ruru ntutu taa si na ezinụlọ anyị ama mba uru? Iwe men na obere nwa ebe obere nwa anyị nwere n'ụlọ. Gbawa n'ọbara nwụọ ka ife anyị mere gị. Ụmụ nza eliju afọ si chifa bịa ka nwa ọkọ dị. Marụkwa nọ enyuchie nsi ụzọ na tozu ijiji unu ma. Nya egwukwere unu wee bata be mba odogwu be mmanwụ na-ene n'ọkụ ka ọ dị n'ala na-ene ọkụ unu amụrụ na ọkụ na-ada mmadụ wee nwee mo wee bata be m na-elewe agba onye gwado unu bịa gbe ihe nọ n'ala. Ogumagana rapụ okwu ife anyị na-ekwu okwu ya bụ ndị mmadụ ure bụ ofu mkpụrụ anya ji afụ ụzọ ị napụ anya n'ike taa ka ọ ga-ebe ihe dị abụọ ofu ga-eme ị na-egbu ha anya egbuo gị ya ka unu ji kpụrụ mma wee bịa bụ odogwu ka unu chie odumodu ichichi ọ dịkwa ntị njọ na nwaanyị na-azụ okeke marụkwa na amalụ marụkwanụ na ọkwa odogwu kwụrụ ọtọ ọ dịka ọ ya akwa aja ozie imi ọ nọtuo n'ala. Egenụ ntị ndụmọdụ mbụ nna bụ si ebe a pụọ maka o nwere je ebe odogwu gbara aka na-egekwa ntị na bụ onye ụjọ ka a na-atụ aka bụ odogwu agwa na ụnụ anarọ ya na-arụkwa maka onye kene so n'ise na ekene enyi asị Ogumagana asị isi ya Ifeanyi Madike na-eri ebu ọchịchị agba m n'anya arụsị bụ ka ibu echi enye Ogumagana a sị na oke arụsị kekọta ikpe egosi oisi ejeru ya. Ifeanyi anya m Ogumagana oteokpe ọgba kwuo ọgba mgba ọgbọ ọzọ dị mgba malụ na ọ bịalụ ka ya gbuo gị n'enu ụwa na ogbenye ya aka kwụ ya mma ị na-anụ ukwu onu m oyi ịma na-ịchọ nwaanyị mgbe esi ofe achị ma ọ na-eji nwaanyị gbe abụrụ m ọkụkọ ike mana mgbe ife a na-akọ go and give testimony mgbe ike ọmọnwụ ya ma gbara na ọbara ka ya gbuo anyị n'elu ụwa ihe anya na-ahụ na-eduhie ụwa amaghị na Chukwu nke igwe bụ ebe ndụ dị. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray!